Levitikọs isiokwu nke 10. Ma ụmụ ndị ikom Erọn bụ Nedab na Abaihu were ihe ịgụ ọkụ, onye ọbụla o were nke ya, ha wee tinye ọkụ n'ime ha, tụkwasị ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'elu ya, wee weta nso n'iru Jehova ọkụ ala ọzọ nke ọ na-enyeghị ha n'iwu. Ọkụ wee si n'iru Jehova pụta, ripịa ha, ha wee nwụọ n'iru Jehova. Mozis wee sị Erọn, nke a bụ ihe Jehova kwuru, sị, na-arụ ndị na-abịaru m nso ka a ga-edo m nsọ. Ọ bụkwa n'iru ndị m niile ka a ga-asọpụrụ m. Erọn wee gba nkịtị. Mozis wee kpọọ Mishel na Elzafan, bụ ụmụ ndị ikom Uziel, nwanne nna Erọn, sị ha, bịaruenụ nso, si n'iru ebe nsọ a bupụ ụmụnne unu, jee n'azụ ọmụma ụlọ ikwu. Ha wee bịaru nso, buru ha n'uwe ime ha, jee n'azụ ọmụma ụlọ ikwu, dịka Mozis kwuru. Mozis wee sị Erọn, ọ sịkwa Elieza na Itama, bụ ụmụ ya ndị ikom, unu akọpụla agịrị isi unu, unu adọwakwala uwe unu, ka unu wee ghara ịnwụ, ka o wee gharakwa iwe iwe megide nzukọ Izrel niile. Ma ka ụmụnne unu bụ ụlọ niile nke Izrel kwara nsure ọkụ ahụ nke Jehova sureworo akwa. Unu esikwala n'ọnụ ụzọ nke ụlọ ikwu nzute pụọ, ka unu wee ghara ịnwụ, n'ihi na mmanụ otite mmanụ nke Jehova dịkwasị unu. Ha wee mee dịka okwu Mozis si dị. Jehova wee gwa Erọn okwu sị, aṅụla mmanya vaịn ma ọ bụ ihe ọṅụṅụ na-aba n'anya, gị onwe gị na ụmụ gị ndị ikom tinyere gị, mgbe unu na-aba n'ụlọ ikwu nzute, ka unu wee ghara ịnwụ. Ọ ga-abụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. Ka unu wee kpakwa oke n'etiti ihe nsọ na ihe na-adịghị nsọ, na n'etiti ihe rụrụ arụ na ihe dị ọcha, ka unu wee zikwa ụmụ Izrel ụkpụrụ niile nke Jehova gwaworo ha site n'aka Mozis. Mozis wee gwa Erọn okwu, ọ gwakwa Elieza na Itama, bụ ụmụ ya ndị ikom fọdụrụ, sị, werenụ onyinye ịnata iru ọma nke fọdụrụ site n'àjà ọkụ nke Jehova, rie ya na-ekoghị eko na nso ebe ịchụ àjà, n'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Unu ga-erikwa ya n'ebe dị nsọ, n'ihi na oke gị na oke ụmụ gị ndị ikom ka ọ bụ, sitere na àjà ọkụ niile nke Jehova, n'ihi na otu a ka enyeworo m iwu. Ọkpụkpụ obi nke àjà ofufe na ọtakụ ụkwụ nke àjà mbuli ka unu ga-erikwa n'ebe dị ọcha, gị onwe gị na ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom tinyere gị, n'ihi na dịka oke gị na oke ụmụ gị ndị ikom ka enyeworo ha site n'ihe àjà niile nke àjà udo niile nke ụmụ Izrel. Ụtakụ ụkwụ nke àjà mbuli na ọkpụkpụ obi nke àjà ofufe ka ha ga-eweta n'elu àjà ọkụ niile nke abụba niile, ife ya ka ọ bụrụ àjà ofufe n'iru Jehova. Ọ ga-abụkwa nke gị na nke ụmụ gị ndị ikom tinyere gị, dịka oke unu ebighị ebi, dịka Jehova nyere iwu. Mozis wee chọsie mkpi nke àjà mmehie ike, ma lee, esurewo ya ọkụ. O wee iwe na-arụ Elieza na arụ Itama, bụ ụmụ ndị ikom Erọn fọdụrụ, sị, gịnị mere unu erighị àjà mmehie n'ebe nke ebe nsọ ahụ? N'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụ. Ọ bụkwa ya ka o nyeworo unu ibupụ ajọ omume nke nzukọ Izrel, ikpuchiri ha mmehie ha n'iru Jehova. Lee, ebubataghị ọbara ya n'ebe nsọ a n'ime. Unu aghaghị iri ya n'ebe nsọ a dịka m nyere iwu. Erọn wee gwa Mozis okwu sị,
lee, taa ka ha wetaworo àjà mmehie ha na àjà nsure ọkụ ha nso n'iru Jehova. Ihe dịka ihe ndị a wee dakwasị m. A sịkwa na eriri m àjà mmehie ahụ taa, ọ ga-adị mma n'anya Jehova?” Mgbe Mozis nụrụ ya, o wee dị mma n'anya ya.